mana nne m anyị mmadụ ịtọ anyị bụ n'ọnwa Naịjirịa ekumeku okoisi dara vilejo Igbo na Hausa na Yoruba akpaghị nwa Naịjirịa mana ajụjụ na-ajụ kedu ibe selo eji n'ezi esemokwu kedu na selo nọ na mmanụ eji n'ezi esemokwu Yoruba na-aba n'ofe afọ Naịjirịa Hausa na-aba n'ofe afọ Naịjirịa anyị bụ ndị Igbo na-aba n'ofe anyị bụ Naịjirịa Oto Sobalaka ndị ọka ibe buru bịa ndị ọka mmadụ buru bịa na a ga-echenji money bụ gịnị money bụ ego bụ kudi ma tupu o wee chenji naira anyị eri ego n'ụkpaso ya bụ ego ndị Biafra Igbo ogogologo checho ọbịa mana egwu anyị oge anyị aga na-arapụgo ụmụ Naịjirịa ka nna Anambra steeti na-enye ka nkọrọ ụmụ Anambra akụkọ na mgbadalaka na anyị nọ n'Enugu steeti mgbabụ ka jizi ọmambala lokal gọọmenti na nọ na Anambra ka nkọlụ ụmụ Anambra akụkọ maka na obodo bụ ebe nwale ịma na aka obodo abada n'iyi ihe nwere elozonye local government Babu Kaji Somambara Omama local government Manoto Zibaka and the Camille Lotubelo Nagasi Nenu welcome up that state and Anambra state and Lizelle and your hair. Oh yeah, oh yeah, oh yeah. And where can Anambra state? We will look at it on our Oka. Babu Kiwo Chiwo Mambala, Amambara, Pato Apale. Come on, even the book and the book. Not you don't want to win again. Baka Delia. Okay, what you like there? What I kill will live. Egu come on, Tinonu. Ibo people na Portnovo. Ibo na Makenunu. Dogu Igole. Chimobia. Ibo people na Portnovo. Ekenamona. Oga balon. Chimobia. Kama na nyamara ka gemelochi. Kushiwa de manowa.
ọkẹ mọ wọn ní jẹjẹ bọ̀nà gbẹgúndàgún lẹ́gbẹ̀ẹ́ ẹsẹ̀ ló jùtẹ̀ ẹsẹ̀ ló Mary